ụfọdụ ihe ndị na-ebute dọghachi anyị azụ na azụmahịa na biznes anyị bụ nke mbụ, gọọmenti Naịjirịa echepụtabụ ha amabeghị otu o si dị mkpa itinye ego n'egwu na Naịjirịa ma ọ bụ itinye ego na entertainment business. Ha ka tinyekwere okpukperechi na agbụrụ na ihe gbasara ya bụ biznes. And nke a wee nsogbu nyere anyị maka na mgbe ọbụla ha wepụtara iwu ndị ahụ, ha anaghị akọnsida ọtụtụ anyị nwa wu ndị nọ na the major business. Ha ka chọrọ ịghọta, ha ghọtabeghị, ha matabeghị mkpa ọ dị nakwa na entertainment business ego ọ na-adị enye. Ịkwụ ụtụ isi dị mkpa, ọ dị mkpa, aga m asị gị na ọ bụghị ihe dị oke mkpa, mana ebe nsogbu nọ wụrụ bụ mgbe ewepụtara ihe na-agaghị adaba ma mgbe ị chọrọ ime ihe ya wụ na nke ahụ agaghị adaba ya wụ maka ọtụtụ ihe ndị elelere anya. Anyị na-ekpe ekpere ka ihe niile dị mma na Naịjirịa. Ụfọdụ ihe ndị m chere maọbụ iwu ndị etiri a ga-eji enye anyị iji hụ na anyị kwalitere music business anyị. Eziokwu na anyị nwere social media nke ga-enye anyị aka kwalite ụfọdụ ihe ndị anyị na-adị eme, bụ nke wụkwa nsogbu nyere ha ugbu a maka na nke a wụla nsogbu nyere ha maka ọtụtụ ihe ndị na-eme na Naịjirịa. Ọkwa nsogbu nyere anyị maka na ha aghọtaghị ụdịka biznes ndị anyị na-eme. Ha kwesịrị ị na-eche echiche otu ha ga-esi mee ka ihe niile gaa ọfụma, ka ịntanetị dịrị chipa, ka ịntanetị dịrị ọnụ ala. Ịntanetị na igwe ịntanetị bụ nke dị ọnụ n'obodo Naịjirịa, bụ nke bụ challenge nyere entertainers. Social media platforms dị iche iche bụ nke anyị na-adị ewepụta, bụ nke na-enye anyị aka kwalite ọtụtụ ihe ndị nke anyị na-eme, maka ọtụtụ ndị mmadụ na-eshi ebe ahụ na-eme onwe ha express, na-ekwu otu ihe ha chere. Ọ ebe ahụ ka ị na-enweta ọtụtụ onye kwuchi ya, ọchịchị onye kwuchi ya na ihe ndị ọzọ dị iche iche. Anyị chọrọ ka ha gbaa mbọ hụ na ha ghọtara ihe niile gbasara social media, ka ha ghọta na social media awụghị problem. Anyị chọkwuru social media achọgozi anyị ga-esi kwalite ya. Ọ bụrụ na e were ọtụtụ ihe ndị a ga-eme. Anyị chere ekpere, mana nke awụ naanị ekpere. Anyị kwesịrị ka anyị na ha nọrọ ọdụ, ka ha hụ mkpa ọ dị, hụkwa ebe ọ dị mma, ebe a ga-eji rụtụ aka dị iche iche na entertainment business, na ka hapụ itinye anyị na ọgbaghara maọbụ ụzọ na-adịghị mma. Naịjirịa ọhụrụ m chọrọ ịhụ bụ Naịjirịa ebe onye ọbụla ga-enwere onwe ya. Naịjirịa gọziri agọzi, Naịjirịa obi na-atọ onye ọbụla ụtọ. Naịjirịa wụ onye ọbụla n'obodo ọzọ ga-achọ ka ọ bata Naịjirịa. Onye ọbụla ga-abata maka ọtụtụ ihe dị iche iche, maka azụmahịa. Naịjirịa na ọwụghị naanị politiks onye uwe ojii. Naịjirịa kwesịrị iwu ebe ndị mmadụ na-abata, ha na-enwe ọtụtụ ihe dị iche iche. Ekwesịrị na-anụ I love Nigeria na ọtụtụ ọnụ ndị echi na-abata obodo anyị bụ Naịjirịa. Achọrọ m Naịjirịa gasị na ọwụ naanị Igbo ga-enwe nke, ọwụ naanị Hausa nwe ndị a, Yoruba nwe nke a. Achọrọ m ka ọ wụrụ ofu Naịjirịa na bụrụ ofu. Ihe ahụ anyị na-agba mbọ. Ekwesịghị ịlụ ọgụ gbasara iji wụ ofu obi, maka ọ bụrụ na anyị ga-alụ ọgụ ma tụfuo ọtụ na ga-alụ ọgụ, mmadụ anwụọ. N'afọ 2020 ahụrụ m ọtụtụ ndị ntorobịa dị iche iche ike agwụla ha otu ihe niile si eme, otu esi ọchịchị Naịjirịa si dị ike gwụrụ ha. Dana anyị gbachiri nkịtị na-achị ọchị ndị mmadụ ụrụ mgbe anyị ka na-ata ahụhụ na-achịkwa ọchị n'ime ya. Ugwu ahụ ị nwere ebe nwatakịrị nọ, mgbe ọbụla ikwere nwatakịrị nkwa imezughị ya, mgbe ọbụla ikwere nkwa imezughị ya, mgbe ahụ ugwu ahụ ị gaghị enwetazi ahụ. Nwa ntorobịa maọbụ nwatakịrị ahụ ọ ga-amaja gị sị gị na ezori anyị Naịjirịa na-agba mbọ ịhụ na a haziri ihe niile. Mana ọ bụrụ na etinye ndị ntorobịa n'obodo anyị bụ Naịjirịa na ọchịchị, ọ bụrụ na ọha nwa ga-eme ka Naịjirịa dị mma, nsogbu eji were ihe bụ nke anyị. Ọ yawa bụ ihe na-ahụ na-eme na ụmụaka ndị na-abịa na anyị nọchi ebe ala, ha agaghị ahụ ihe anyị na-ahụ. Ha ga-ahụ na Naịjirịa awụghị ebe ndọrọndọrọ ọchịchị na-arị elu, ebe okpukperechi elu, ebe agbụrụ na-arị elu. Ihe niile wụ ofu data sistem, na anyị achọghị ndị ara, achọghị ndị isi na-adịghị mma. Ihe anyị chọrọ bụ ndị Naịjirịa nke akpọrọ beta Naịjirịa.
aha m bụ Harry Song aka Mr. Song. Akwụ m chim no ebe ntorobịa Naịjirịa.